Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panitarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela. Mwavo Sofia, mwezi Bongokoli na Sega, Eva Ugumba, Kwanyele Mbani Ugu, Kwanyele Igbo Ugu. Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panitarano. Omo abu Edoga Alhaji Nnayamedu Kwaba, a Muslim leader of Igbo the South local government. Papa m nwe kakutere anya kakute. No nna m ha. Ndị Yoruba more than 200 years ago. Ndị Yoruba ndị Hausa zụtara ahịa na IBEAGWA na ndị Nupe na ndị Gara. Etu aka ha wetara ekpere ichi Islam na IBEAGWA. Oge ahịrị ka nna anyị ha ha na-azụkọta ahịa. Oge ahụ na Christianity adịbeghị na IBEAGWA. Onwere okpukpechi ọzọ ayara omenala. Ekperechi Islam bụ ndị ụka ụzọ bịa na IBEAGWA, and ụka ọzọ bịara after ekperechi Baba Cherobi na Sarafin. Ndị Yoruba wetekwere nke ahụ wee bịa IBEAGWA. Before ndị Hausa ahụ na ndị Yoruba na ndị Nupe na-eji ahịa n'Ọnịcha. Oge anọ mmiri ukwu ka eji eji Ọnịcha. Onwe oge erute ha bazi ụgbọ mmiri ha eji Ọnịcha. Etu aka ha chi wee sote ndị Ọka Ọnịcha. Ndị be anyị na-akpọ ha ndị Agbaelu. Ha wee batazi IBEAGWA. Ọ ndị ahụ wetere Anglican Church. Turu ma ndị Hausa ahụ bịara, ma ndị Yoruba ahụ bịara, ma ndị Gara bịara soro ndị IBEAGWA wee nụọ ahịa oge gboo. So ha nụcha ya chọrọ ịna ha sị ha nọrọ. Ọmụ bụ Edoga Alhaji Nnayamedu Kwaba, a Muslim leader of Igbo the South local government. Afambo Abdullahi Hassan. Abụ onye Bida, Niger State. Amụrụ m ebe nna m kọrọ m nke a. Ọsọ n'oge ha bịara, anyị aka e butere from Niger bịa n'obodo a. Ha zụọ ha nachibe. Ọ bụ mgbe ha bute anya egoro ha nachekwe na ndị Bida gotekwa ọzọ bịabakwa ebe a. Till ebe a dịrị ha mma. Esi na ha chọrọ ibu n'ebe a. Wee nye ha this land. Wee buru n'ebe a. And anyị na-emekọrịta no trouble. Mwa bụ onye Yoruba n'obodo a as a elderman. Adamu m n'obodo a ebe a ka nọ mmụọ m. Ma ụmụaka m anyị ebitere n'obodo a. Anyị bikwa n'udo nsogbu adọrọ. Ife na-agara anyị ọfụma. Ha laghachi anyị nwa laghachi ha nwa. Na-anụkwa onye obodo a. Ya wụ ị na-aṅụ onye obodo a. Ọfụma. Emere ka anyị mata na iru na ihe dị ka 19 n'obodo 90 years. Ọ karịgo sef. Ị karịgo 90 years. 90 years. Amụrụ n'obodo a. Nna m si n'ụlọ wee gbanite ya na papa m mụrụ m si n'obodo anyị from Osun State wee bịa obodo a. Ọkpa ka eji wee bịa from by. Ejekeche anọ n'obodo ọ dabara emuvu ha. Etu aka eji wee jebe n'obodo obodo wee bejide n'obodo a. Enwetara ihe hapụrụ n'obodo a mere ha ji hapụ site na ebe a ka ha ga-akpọsa ngwongwo. Ihe bụ na ịmanya ebe mmasị mmadụ ebe a nabatara mmadụ ka mmadụ na-eji obodo a nabatara ha oge ahụ n'ọfụma wee bie n'obodo a.
ofu nwaanyị ka ọ nọ west wee bịa dị obodo a n'ụzọ onye obodo a na saịdị ebe a mmadụ abụọ tiere ma mọda mana ihe ma oge a bụ na obodo emepere oge a ọkwa n'ijegete ebe a nọ nabata gị nweta ebe ihe eri nọ abịa bọsa ha na-ejegere nnọọ ejegere chọọ ebe ya ya ebi obodo a bụ ebe dabara ebe a ka a nọ bendide elu wee na-achọde ihe ha ya eme nọ. Nna nna ha ọnụ mgbe ahụ anụrụ ọgụ nwere ike nwere akụkọ eji akụtụrụ ya maka ya. Ee, fana ya oge a na-anụ ọgụ ọ bụkwa n'obodo a na-anụ ọgụ ebe ha na-azụ anị so ọgụ a ya bụ ọgụ ọdọ ọkụ wee meketa ihe a ewebu na okporo omume a na-egbu mmadụ niile papa m ha na ndị ọzọ wee jebe ọka ebe a ka ndị ọcha bi ụga ebe a ka enwe ahịa tụrụ dịka kọtụm amụ ọhịa na ọka ka ejere kpọta onye ọcha wee pụta n'obodo a wee sepụta dị masa ite ndị ọbụkwa bụta bụ onye Enugu Ezike bọtụ nwunye m nke a bụ onye be anyị onye Naija bọtụ papa mụrụ lụrụ onye Igbo ọ nọ n'ebe a ọnwụgo oge m rụrụ nke m ma ihe dị chip oge ahụ ọdụm ka o ruru 200 naira akpa ego oge ahụ na ego dị wet mụ na awụ obere anyị mụtara ụmụ isii. Aha m bụ Rekia Hassan. Onye ebe? Onye Naija. Ya bụ Naija ka isi bịa ebe a? Anyị bịara abịa editere m editekwe na ọ bụte na abịa bụ amụrụ m Naija bụ amụrụ m. Naija ka amụrụ? Iwe bata ebe a na-asụ Igbo eto a na-asụ Igbo nsukka eto? Ihe kpatara m na-asụ n'Igbo bụ na nne m tara mama m bụ onye Enugu Ezike ọ bụ onye Igbo onye Igoworo. Ya bụ mmekọrịta dị na nke bụ na a na-anụkarị maka isi na isi Naija bịa. Mana nna mụrụ m si Naija mana nne mụrụ nna m bụ onye Kano. Ike gwụ. Nke asụsụ ndị ọzọ ị na-asụ ma ewezuga Igbo? Ana m asụ Hausa nkwa mụrụ nna m mgbe m na-asụ Igara nkwa mụrụ nna mụrụ nne m mgbe m na-asụ Igbo asụ Naija ọ bụrụ nupe ọsụ asụgide onye ọbụla bụ asụsụ anyị m gatara na ya m anụ ya Opuro Bros Igwe Ejenga Oge ndị Igbo lụkwara nụ Igbo zụkọtara nụ ugwu mba panigara nụ Oge ndị Igbo lụkwara nụ Igbo zụkọtara nụ ugwu mba panigara. ndị Baịbụl maatụ na onye wetara ọjị wetara ndụ. Chineke onye ebere onye amara anyị na-ayọ ka ịgbatị aka nsọ goziere anyị ọjị a ka anyị taa na Eke taa na Orie taa na Afọ taa na Nkwọ kwọtara anyị ihe ọma ndị bịara anyị ga-ata ọjị a tata ndụ na arụsị ike ife a ka anyị na-arịọ keze na Chineke kere anyị. Chukwu anyị na-ayọ bụ anyị bịa iji udo ata ọjị a ka tata ndụ tata ihe ọma biko Chukwu anyị na-ayọ ọnọdụ anyị a Chukwu gbaa anyị ume ihe na anyị eme ebe a Chukwu mee ka ọ gaa ọfụma Chukwu gozie anyị ma ụmụaka anyị ma ndị mmadụ biche n'obodo a Chukwu mee ka anyị dị mma Chukwu anyị na-ayọ bụ nyere anyị aka unu abụ ndị bịa etu unu ji bịa n'udo kwuru nakwa n'udo anyị bụ ndị bịakwụta ebe a ka anyị nọ n'udo Chukwu amen n'ike Chineke amen. Thank you. Rekia Hassan. Onye ebe? Onye Naija. Anyị bịara abịa editere m editekwe na ọ bụte na abịa bụ amụrụ m Naija bụ amụrụ m. Ana m eri achịcha ana m eri ayara ya azịza ana m eri ụtara ụka ana m eri akpụ ana m eri arịbọ
papa m ọzọ ihe a niile gị ọ ga-eji aka gị mgbe m na-eri rice rice bụ nke nnụnụ nke ọha niile nke ọha niile mana nke anyị na-ekwu kịta gị ọ ga-eji aka gị shie ha niile nshime ọnụ narịrie abịa m nwaanyị bụ m bụ ama agwa unu bịakutere nwaanyị orukpo maka na abịa m adị m eji abịa na adị m ji akịtịkị ha abụ m nne nwaanyị ya bụ orukpo ihe anyị na-asụ n'Igbo Nsụka bụ orukpo nne nwaanyị bụ orukpo orukpo abụ m orukpo ịbịakwa ịma ya na-akpọ ayara ya azụzụ ịmara ya ọ na-asọ m ụzọ achịcha erigo m n'efife a na eri ebifọ zaki akpọ m nụnụ abịa ebe ekpuchiri m ekpuchi ebe na-eri ya ka m na-eri n'aka wee kpọọ m mgbe m na-erikwe amala bụ nke be anyị ndị a na-ebute ọdụ anyị na-erikwa akpụ na-erikwa nri ji ejiri ọnụ nri ji achị ọchị na-eri ndị ji ọfụma ọfụma ma m na-eme gị ị na-erikwa ndị Igbo ọfụma nụ ngwa kọtọrọ anyị nke n'aka gị ndị na-azụ mma na ndị Igbo na-esi ụfọdụ na ụmụ nke a na-akpọ ọkpa ya mmeri ya n'ụtụtụ 7 mba ọ ga-adabara m abịakwa ka ọzọ echicha ama m ya mịa na ike echicha ana m erie abịakwa m arịbọ esere ese akpụ ihe anyị na ana m erie ọ na-adị m mma n'ahụ ada mma na onye Igbo ọ na-esiri m ya anyị na-eri akpụ anyị na-eri garị anyị na-eri rice yes anyị na-eri ma ofe olugbu ma egusi na drọsụ anyị na-eri because ebe a ka a mụrụ m dịka abịa dịka n'obodo a ihe a na-eme n'obodo m n'ala Ikebe o rue na Febụwarị ya ka a na-eri eke ji ha na-eri a na-akpọ ya akatakpa so a na-azụ ụdị ahịa zụọ 3 weeks that 3 weeks a ụbọchị nkwọ o nwere onye ga-abịa n'ọha nwa ahịa niile o nwere ebe ị ga-eje n'ebe ịbịa ndị ụmụ obodo a niile ebe ha nọ ha ncha na-anata maka ya a na-eme datin mmemme ala ike ọ na-eme ka obodo na-echi ọfụma ọfụma akpọrịtara eto a na-achọ dịka eto anyị nọgide achọ mmadụ ha gbabata ebe gidigidi bọta ya ma abata ebe a ruo ebe na alachi azụ a na ala ikikere Igbo bụkwa ezigbo obodo ezigbo mmadụ dị n'ala Igbo ọfụma ọfụma ịnọrọ part of this place anyị nọ ịma na Igbo bụ a good place mmadụ nwere ike ịnọ because ịbịa ebe a kịta ma ndị Igbo ma ndị Yoruba ma ndị anyị nọ n'udo enweghị mgbe ama ihe dị iche ife onye anyị ma amada ebe oshi anyị cha na-asụ Igbo ma ndị Hausa na-asụ Igbo ndị Yoruba na-asụ Igbo ndị Gala na-asụ Igbo asụ this our dialect etu a na-asụ ya everybody na-asụ ya like that. Afa m bụ Alhaji Mutalubi Badamasi from Osun State. Mụnwa bụ onye a nọ ebe a Yoruba man but ebe a ka amụ m ebe a ka m nọkwa na-ebi ndụ na-ayọkwa Chukwu na mụ anyị na-enye anyị ha ọ dị nnọọ ka ya na mụ bụ onye obodo a onye IBEAGWA ebe a now because ihe niile nwere ma ụmụaka ebe a ka ibi na-anụgwo onye obodo a so obodo a nabata m ọfụma ọfụma na mụ a like obodo a wee bido n'ime. My grandfather gwa m na oge a lụrụ agha ndị Enugu Ezike na-anụchara agha his father chọrọ ịnachi onye ọ bịara igote ihe o ji agba nta like nshi egbe nso na nso ha ji ụkwụ from Igala abịa ebe a gori ha na-ego because nwe ebe ahịa ọzọ dị ya abụrụ IBEAGWA so ọ bụrụ na ebidogo nụgha ya o wee soro ha nụcha ya ha wesị ya na ema ana
gị nọrọ ebe a ọsị o ụmụnne shi be ha chọta ya ọsị ya na kedu ka ị bịara n'ọzọ ịma anazi ọsị ya na ndị obodo a sị na ya ama na ya alụgo nwaanyị ebe a nwaanyị nke mbụ bịa o wee dunye onye ebe agwa ya lụwa nwanne nwaanyị ya na ya shi ofunna ọzọkwa o duru onye ọzọ si ya lụba ọ na-ezujere ha ozi si n'ebe a ha nọdịrị ha mma ka ha nọrọzie ebe a so ndị obodo a na-akpọ ọfụkpa ha na ndị obodo a dị n'ọmụ ga dịka etu anyị wee nọdụ n'otu isi papa m mụrụ m ọ sị n'ọdụ 12 years esie n'aka ahịa biga ebutere ya ebe a oruzie ndị obodo a na-akpọ ọfụkpa ha na-anụsi ndị obodo ọgụ maka na ndị obodo a ka ndị obodo a igbu ka ibu ha ka ha ịma ka ha ibu population ha ka ndị obodo a ha na-egbusisi ndị obodo a ndị ọbịa anyị abịa oge ọbụla sa ihe ndị a na-abịa eme azụ na akwụkwọ onye enyere ha aka ụfọdụ jebe ọka jebe lokoja eje kpote ndị ọcha na-agba ude egbe ha na-agba oge a ekpotezi ya ruo ụbọchị ga adatazi n'abalị eji ebe a na-anụ ọgụ to ndị ọkpụkpa na-egbusi ndị obodo ndị agha bụ ihe eji wee chụzi ndị ọkpụkpa egbe agbara na egbe kpọọ ogbo onye dịka mmadụ marịta ọzọ egbo mmadụ egbo agbaba ọsọ etu aka eji chụba ha wee chụbere chụla ha wee kpọọ ka emechara etu alụcha ya ya wee belete ewezi oke ihe dị n'ime na ha ga-ala ma aka ncha jikọta ọnụ ma ndị ọnụ gba ma ndị ndịda Hausa ma ndị onye ahụ ji ebe oga so asị na ha ga-akpọ ndị obodo asị na ha ga-ala ka ha na-eje na-abịa abịa sị mba unu si ebe a mụvuola ma na ndị ala sị na anyị egbuo ncha night sị ka ha na ha biko ka ha nọrọ asịkere ka ha ga-eji wee nọ asị na ha ga-anọ ha ga-enye ha ebe ha ga-ebi ọgụgode ha were aka ha rụọ ọrụ ụlọ ka ha bibe asị na ha jiche ụfọdụ n'ime asị ha jichekwe nwaanyị asị na ọ na-arụchara ụlọ ha na-azụ ahịa ha ejebe ofu jee wetebe nwunye ya bọta ọ bụrụ ka ha ncha pụọ once eje wetebe nwunye ha ofu alatawa so ya ahịa a na-azụ na mgbadebe ka a na-azụ ahịa oga ma ahịa ọbụkwa a na-ekwu ka ejukarịa ihe ọbụla maka mmadụ population dị ebe a too much. Ha bịara ịzụ ahịa so ọ bụ na ọgụ na-ada ndị ọda kọmuniti na-alụkwasị ebe ahịa na-abịa ịzụ ahịa so ha wee so ndị ahụ ha wee so ndị IBEAGWA ha yọọ ha esoro ha lụwazie ahịa so that's why ịbịa kịta na very m ga-egosiche gị ebe ha na so many plot of lands ndị IBEAGWA nyere ha bi enyere ha n'efu ọ bụrụ na-eji tie ha aka n'obi na ndị IBEAGWA ndị ahụ ndị gboo ahụ na-anabata ndị ọbịa even today ị bụrụ onye IBEAGWA na onye IBEAGWA amahụ n'anya to ya ahụ onye bịara abịa ọ ka dị ihe a dị ka dị today isi another community bịa IBEAGWA anyị na-eme business ma onye IBEAGWA na-eme the same business with you ha ga-patronize onye ahụ na onye IBEAGWA ndị obodo nyere ha na n'efu egoro ana ego nwere ebe ha goro ana mụ anụ m na-agwa gị kịta ebe a ama ebo IBEAGWA ka mụ abụ onye Owerri IBEAGWA aka ma nne my grandfather bụ onye ama ebo ebe a due to the hospitality of ndị ama ebo this IBEAGWA multipolar ndị ama ebo ikenkari nwe so ha dị very kind understand me and ma n'oge gboo ahụ ọ bụ n'isi n'Igbo eze na ị ga-achọ ndị ga-akọva gị so ya kpatara ndị IBEAGWA na bụrụ n'azụ ndị bịara abịa n'oge na ya ga-abịagodo ka ebu ụzọ gboo ndị ahụ ka ha dị free so etu a ka ọ dị wee na-abakwara ha uru ha na-enwekwe development ha na-enwekwe so many other things na-abata a nụchara ọgụ o wee bụ na ebe a dabara ha ndị obodo a na-aya ebi ebe a ewenye ha na ebirigo ebe na-eso ha ebe a na anyị bi anyị egoro ego enyere anyị enye otu mgbago ma mgbada ebe a ma ndị na-agbago ha nyere enye n'ụgbọ bibenu ebe nsọba chọba a na-enweta ewepụrụ chọba jọba ka fọrọ ịmara ihe mere na by that time nwere ọka eme ihe na mmehie na n'ọgwa n'elu jọsọ ihe aka n'elu bibenu
mgbe ebe anyị rụrụ mosque the same thing etu a ka enye ha oge a anyị anaghị enye ha nsogbu ma ha nwa anaghị enye anyị nsogbu anyị nọ n'udo ebe ahụ mosque ọ bụ ha nwe ebe ahụ egori ego ọ bụ nna nna ndị a ha nwa ya nwa bidoro foundation n'ebe ahụ but ha dịrọzi na ọ ga-abụ ndị a bụ lebe with that is seriki ha nara enye anyị nsogbu obodo a nabatara anyị nwa nabata ha wee nọ n'udo na-anụ ndị obodo a amụrụ anyị ụma ebido anyị gbabụ ndị na-eji ebe a kịta ụfọdụ n'ime anyị be anyị anya iji ebe anyị ka anyị na-eje ebe anyị egbughị ebe a ka anyị atụ obodo anyị were Opurobios Igwe Ejenga. Ọ bụrụ na ndị Igbo bie ụmụ ụmụaka ma ọ bụ ụmụaka chọrọ ịga ụlọ Igbo ị ga-ekweta? A na-ekweta maka na mụnwa nụrụ onye Igbo. Gụwa bụ onye Igbo ka ị na-abụ? Mụnwa nụrụ mba anụ m onye Yoruba na onye Igbo. Ọ bụ iji ụmụ anyị na-abụ? Okwu bụ Yoruba? Nke a na-esiri ya mana nke a na-esiri ya oyi? Nke a na-esiri ofe ede na ofe nchala. Ofe ede. mostly ndị Yoruba ahụ nna nna ha bịara na ha nwa alụtago ndị IBEAGWA nwaanyị mụtacha ụmụ weta na-ekwu most ndị ahụ bịachara abịa anwụchagori ụmụ ha bụ ihe nọzi ndị IBEAGWA join kwara Islam otego emisigo up so ma Christian ma Muslim ma other religion anyị na-eme sala ha na-asọpọt anyị na-emekwa Christian. I could remember my late father gara akwụkwọ n'Ọnịcha ka ọ natara na a na-eme bazaar na St. Andrews Anglican Church nọ na-ese m n'aka anyị na-eje ebe ahụ jee o mepere onye afere mepere onye afere oge a ga-emekwa nke Catholic maka na o nweche friends oge ahụ nyanwa sokwe onye abụghị kanselọ na-represent ndị na-bịara abịa n'ala Igbo n'ala IBEAGWA so o so ha because na onye nwa na represent ndị anya na ha na church like igwe and all that nyanwa bụkwa o so na igwe cabinet o so kweje ekpe ikpe na customary court so ndị a niile ya na ha na-emekọta bụ Christian bụ Catholic ọ na-ejere ha anything ha na-eme like bazaar ọ na-eso ha ọ na-edum at very small and that time enwe Arabic school ebe a enwe Arabic school and my father insist na m ga-eje akwụkwọ oyibo okwere dị ka nje Arabic school that time na ọmụa ndị friends ahụ ana m eteta anya oge ahụ ndị ọcha na-abịa be anyị ha bịa be anyị ladis ha eduru m ọsịga na ha la ka edu m nwa ga ọsị na ọkwa enyi papa ya durunye ya l'Ọnịcha enyi his father duru ya n'Ọnịcha nye ya ọzụzụ ebe ahụ na ịchọkwa na ị ga-edo nwa ya na nsogbu adọrọ ọsị na ihe a chọrọ that time na mụ na nwa igwe Igbeze former Igbeze local government akwụrụ ụgwọ akwụkwọ anyị nọ that scholarship na primary school those days around 60s. Ihe na-ekwu bụ onye Igbo nụrụ onye Igbo bụta bụ onye Enugu Ezike bọdụ nwunye m nke a bụ onye be anyị onye Niger bụta ofu adịrọzi ọ na-agụ bọtụ papa mụrụ lụrụ onye Igbo ọ nọ n'ebe a ọnwụgo ụfọdụ na-atụ egwu ịba ndị Igbo mgbe ụfọdụ asị na ọ na-agara ọ bụ onye nụrụ anụ kedu etu ọ dị oge m rụrụ nke m ma ihe dị chip oge ahụ ụdị m ka o ruru 200 naira akpa ego oge ahụ na ego dị wet mụ na awa obere anyị mụtara ụmụ isii ha ncha nọ n'ebe anyị ebe ite anwụgo bụta ite ka fọrọ ọ nọ n'Naija kịta onye n'ime ha nwere afọ Igbo mba o nwere ebe ahụ afọ Igbo mba ọ na ga-agbaba ha ga-eme ya ọ bụrụ Okonkwo Okeke Okorie mba abịa na mgbakọrịta etu ahụ ndị Yoruba makwara ha bụ ndị Yoruba maka ha na-anarube na be ha ndị Ọshụn ndị Kwara steeti
ndị Bida na alakwa ndị Kano bet na ha na ndị IBEAGWA na-emekọrịta. IBEAGWA na-akpọkwa ha meeting achọrọ any development program na ha na-akpọ ha and ha na-contribute. Even most of the projects if in IBEAGWA taa ọ ndị abịara abịa ma ndị Ọkọnịcha ndị Nnewi a they contribute to developing IBEAGWA. Kita now na iruo na IBEAGWA kita all the role is tied by onye Yoruba amụrụ na nna ya na IBEAGWA amụkwa ya nwa na IBEAGWA and ndị IBEAGWA nyere ha na sufficient land because of the contributed oge a na-anọ ahịa agbo because ebe ha na-azụ ahịa ndị ọzọ bịa first oge ha nọ ahịa ha soro ndị enwe m history na-egburu ndị Nupe mmadụ 7 na ahịa lụrụ wit ndị Ichi na-egbukwere ndị Hausa mmadụ 2 egbukwere onye Yoruba mmadụ 3 oge a na-alụ ahịa around 18 something like nna Ojukwu ụlọ ya ka dị ebe obi na IBEAGWA o shiri ebe a migrate Onitsha ọ na-awụ akụ erechi egbe those days around 1930 obi ebe a oge ahụ na ebe a mara na ala Nsukka ebe IBEAGWA ya ebe nwere transport vehicle na-akụ ebe na-eje na-abịa ịgbarata IBEAGWA ishe Mkpa o ishe Enugu Ezike ishe Ubolo ishe Nsukka igerutego IBEAGWA ife ka nwee connecting vehicle ebuje gị ebe chọrọ ibuje gị. tụpụrụ anyị ofu n'ihu ndị ga-atụ Igbo agaghị atụ Igbo na amedu eji ụtụtụ ama njọ ya sha abịakwa m n'oge ebo asị ofe ya adịghị eme ezugbo nri ma o zugo nri ụbala ji anyị siri onye ọbụla nọ na Naịjirịa ji nwaanyị ka ofe rọrọ arọ zuoro anyị nri ọ kpatara nke si ngwere bịarịa ọrụ mmiri dọ na-eju dọrọ nwa nkịta afọ nke emebe nke afọ bụ ọmụa bụ Alhaji Ali Alfa Buhari afa nna m Buhari Muhammadu Buhari bụ afa nna mụrụ ndị Owerri wee zukoche wee sị na ọmụa ka ha chọrọ ka m bụrụ igwe nsị oreji na amụa bụ onye eze ndị Muslim kereke m ga-asịkwa eze ndị ma bụ nwa mba sị chọọ onye ọzọ na m ga-enye full support ọkwa m na-enye unu support ọ dị development ile dị na the village ọkwa m nwere ya tarata ya ma ọkụ ma ụzọ ma anything a na-arụ na the village ọ bụ nke gọọmenti m ga-ejekwa gọọmenti ọ bụ nke individual m ga-ejekwa ya onye ahụ during Christmas na nna yo my friends nwere one NNPC onye Hausa during Christmas ọ na-eke palliatives and manata rice 100-200 bambie ke my village people during Christmas period nsị ọsị mba na ha chọrọ ihe a m na-eme ka ọ dị ka m nọrọ n'isi ka ha dị sure na ihe nsị ya mba no problem so exist na m ga-abụrịrị igwe candidate na m ga-abụrịrị igwe elect so wee sị na m ga-eje jụọ ka m mee my faith affect so wee jụcha ejikwa ma Sokoto jụọ Sultan ọsị m mba na o mee affect wee kwetezie wee bịa meche election meche everything which agaghị nwee akwụkwọ ngochigoro gị maka ya so etu aka ọ dị ya na kịta onye anyị na-ekwu okwu bụ igwe elect onye ahụ na-ekwu kịta bụ igwe elect Ezema Autonomous Community onye mee na ndị ọbịa juwe the whole Nsukka senatorial zone nwere ebe ga-enweta ndị ọbịa like IBEAGWA aka ndị obodo nyere ha na egoro ana ego nwere ebe ha goro ana a nụchara ọgụ o wee bụ na ebe a dabara ha ndị obodo a na ha ebi ebe a ewenye ha na ebiri ebe na-eso ha ebe a na anyị bi anyị egoro ego e nyere anyị enye otu mgbago ma mgbada ebe a ma ndị na-agbago ha nyere enye n'ụgbọrụ bibenu ebe nke ọba chọba a na-enweta ewepụrụ chọba jọba ka fọrọ ịmara ihe mere by that time nwere ọka eme ihe na mmehie na n'ọgwa n'elu jọsọ ihe aka n'elu bibenu mgbe ebe anyị rụrụ mọs the same thing ịtụ aka enye ha oge
anyị anaghị enye ha nsogbu ma ha nwa anaghị enye anyị nsogbu anyị nọ n'udo ebe ahụ mosque ọ bụ ha nwe ebe ahụ egori ego ọ bụ nna ndị a ya nwa bidoro foundation ebe ahụ but ha dịrọzi na ọ ga-abụ ndị a bụ lele utidati seriki ha nara enye anyị nsogbu obodo a nabatara anyị nwa nabatara ha wee nọ n'udo na-anụ ndị obodo a amụrụ anyị ụma ebido anyị nwa bụ ndị na-eji ebe a kịta ụfọdụ n'ime anyị be anyị iji ebe anyị ka anyị na-eje ebe anyị egbughị ebe a ka anyị atụ obodo anyị were Opurobios Igwe Ejenga